Alo bụ na-agụ nwa ngwu eye m ọtọ ka m kwuo okwu tata akwụta nke obe na-akpụ omeka ntị omeleke na-abalị oli mba azụ ụgbọ na n'iwe olimiri na-ekwu ekwu m si ụmụ Igbo sawoliz n'ụlọ ewelugo ụka saa ndị be anyị isi melu na mmadụ ala eyiye mmadụ ala akpọkwu na-efe ilu nọ na emeta ihe afọ mmadụ orijuba afọ agụụ na-agụ ya onwere iwe ọ na-alụ ndị ụmụnne ndị friends ya asị ya ji anọrọ nwaanyị maka na olugo 30 years osie ike asị ya na God will provide, God will help ya nọtagodo nwaanyị na God will help izuzuru jaja n'ụlọ nwaanyị ịtụbago ya ime kịta ọ nọ n'ụlọ ọgwụ ọ da na operation ka eji wee mụpụta ya ịkpọba akwa si nyere gị aka ịmalụ ndị ahụ so na God will help kpọbakwaba na fon gbabafa kpọọlụ God ka o nyere gị aka ọ ife afụnụ bụ nka bad advice na-enye ndị mmadụ ihe agwa onye ahụ ya ji eje chọọ ife ọ na-alụ bụ ife ọnụa nwaanyị ị nọrọ na-ekwugheri inwe nnume sochasị utu tụba nwunye gị ime ị na-akpọ m ka m gbapụtazie nwa nọ n'ụlọ ọgwụ ibụrụ ụdị stori abịa n'akụkụ m ọzọ epostu onye postu elu stop that bife ya anụ nwaanyị ya nwee ife ya na-alụ na-erijugodo afọ ya nwere ebe isi enweta ego bụ na agụgụba nwunye gị si amụ ka ịkwụnwuo ụgwọ nri maọbụ ya na-apụ ka idebe nwa ego nri. O nwere ibe njikwu okwu m na-agbazi gizad iti a na-egere okwu m lomata na mụ bụ ka iti mana iti m nwere swag maka na mụ ebe m gụdebere akwụkwọ mana mmụọ na ebe ọ ya bụ ikorobịa ya ọtọ iwe o mere ya ọtọ a na-agwa the God's time is the best. Every day you will time here you will jeje lụọ ọrụ ije n'ụlọ ụka na-ama aka na-eficha ụlọ isi na-eficha ụlọ ụka Tuesday, Wednesday, Sunday you achọ ife ya alụ you spend that 7 hours 6 hours 4 hours n'ime ụlọ ụka ya achọ ife ga alụ ka ị mara iwe na onwere ụdị ọya ọsọgụ ya n'ụwa onwere ụdị ka problem ọsọgụ mee n'ụwa ebikwasara aka n'isi kpewe ekpere ka ọ na iwe niile a bụ wayo ka na-egwu unu ọ bụgodu na onye eme gị onwere mgbe ya ebikwasa aka n'ọnya ana anyị ete ya ọgwụ ọ bụgodu na ive amụna afịa ka ị na-azụ na ọ na-agara aga ọgwụ ka a ga-agwọ gota nke emisikọ ya ọnụ agbaghị ife ọ ya alụ ọlụa na paracetamol ya na-aṅụ bụ ife eji alụ paracetamol rucha ụzọ ire ịtọ ọnya ya abụ jekọ ọnụ na-alụ ọ naghị isi ọwụwa mmadụ so na ebikwasara aka na isi inwere onwe gị amamụ mgbe ọ na-amụ iwe ndị niile ụfọdụ ejeghịkwa ụfọdụ abịaghịkwa ebe ahụ 1 year 2 years ibe na-emebe aka na-enyefe okwukwe na ọya adị mma. Wait for the God's time. God's time is the best. Ọkwala ka ị na-ayị izuzu gbuo onwe gị ya emegide iwe ahụ ndị ọgbọgụ buru moto nata na Disemba ị nọlụ na-asị nọ ndị ọgwụ ego a na-asụ na ga-erikwa n'ihe onye a ji bata na ị mara ọkwa ebe o bilọngụ na ewo dịka okwukwe na-enye gị ụnụ emegide iwe akarị nka nwụrụ zuzu gbuo onwe gị mana ụdị ụnụ ka m na-alaiki ka ntinye ụnụ na geeti ka ụnụ chebe nche maka na ọyịve ụnụ pasta ya nọ na geeti God's time ya abịa iri ụbọchị ya enye gị ka God's time ya abịa